Igbo ekenekwa m unu. Unu amagono ka o si adị. Na nwere ihe na-ekpo ọkụ na-ada gara na ịntanetị kemgbe. Amaghị m onye chere anya chọrọ Ezeobi okwu Alusi ego na Asaba. Amaghị m onye chọrọ ya okwu n'aha ọfụ nwa bata. Amaghị m unu manụ unu ji nwoke a ụgwọ jee kwụọ na ya. Unu makwana ihe ọ na-asọ sọọlụ na ya. Onwekwa ihe gbasara m nwa. Onwekwa ihe gbasara anyị nwa. Nọọ afọ anyị na-ekwu ha nwa na-ekipụ anyị bizi. Natago ụwa na-aga. Ikwe nke anyị achị ọchị anyị achị ya. Ikwe nke anyị atụ ya ọnụ na ya nke anụ anyị ji atụ ya ọnụ. Ha atụ ịkwa ọnụ na ya. Ụwa na-aga. Onye nọchinala nwanne ya ụzọ. Natago Igbo asị m ka m kwuo. Amaghị m onye chọrọ Ezeobi okwu. Amaghị m onye kpasuru iwe. Onwekwanụ onwe ọrụ na ọrụ unu na-akwụ ya ụgwọ ihe lụrụ ya unu enye ya nụ. Ka mmalị nke a na-aya biko nụ. Megide ha zipụ nyawa ọkụ. Onwe ike ofu mgbosi wee iwe na zipụ nke oyi ezipụ na. Anyị nwa nọ mgbago ihe dị a anyị ama mfụzikwa ụzọ nata ndịda. Dododo nụ biko nụ. Ọ wụ okwu nya na-adalụ nya na Odumeje ka m jisi ka m bịakwuo oke ha. Yatago amaghị ihe Odumeje kwuru nke na-eso okwu kwa mana ọ sị ka akwuo n'ọgwago Odumeje n'onye nwa gburu Odumeje spiritually n'ihe na ndị Igbo na-akpọ spiritually ihe ha wepụta na ime mmụọ na ihe Odumeje na-wezi ihe ọ na-emezi wo ihe Ifeanyị bụ abụchi kpọ panki ngatago Odumeje na-emezi magic ihe ọ na-emezi na ọ bụ ozi ya nọ ihe ọ na-emezi ka ọ bụkwa na-eme ka ọkwa na-eso n'ọgụ ọnụ ma ya wụ Ezeobi akajighị ya nkụ kajishie ya nkụ ike nkago mmetilu unu ebe o kwuru ya unu sorokwa m nene ọ na-anụ si afị ya kịta ọ ya nwebe ihe kwuru ya na ọ bụkwa m nwakwu ntago aha ọfụ ọbụla abatara aya dibịa aya ụka aya dibịa aya ụka aya dibịa aya ụka aha ọfụ ọbụla abakwa ha na-agba ayago Odumeje na ndị ihe dị a ndị bụ ọgụ ya ndị bepere ikome aya ana ha aya akwa ọkụkọ tiwara akụ na Ebuka Obi keta akwa a na-aya eze Alusi ego Ezeobi na Odumeje gịnị nọ onye ọbụla mmanụ ka o si ekwu okwu nwa mmadụ che emegbu na nwa mmadụ emegbu na nwa nnọ ịmalụ nke na-ememesi wie ike ụfọdụ oge ndị mmadụ na-anakwala onwe ha ofu onye akpake ha ndị ma ya nụkwa ofu akwụkwọ ikwu n'ụlọ amaghị ebe ọ na-agalụ biko nenenu vidiyo unu nụ ebe Ezeobi ji ọnụ ya wee kwu n'onye nwa kajiri Odumeje nkụ kajikwa ụmụ ndị ọzọ kpọchakara afa ụmụ ndị ụka ọzọ kpọkara afa ụka jisiri nkụ biko nenenu ya ka unu fụ Industrious sena ya one native doctorship from Asaba send the mother on boy ya kwante kangware Industrious ko gere ke na asa ara ta go this spiritual ina ni ben neku ina baba abozine ibe na ko ibe ni izi ya chocolate avore ke ta mo abe so be ta in spiritual just wake you go then your fake magic e kwa ni go Industrious just wake ekpọta mmadụ esi na ọ na-aya stroke na nwaanyị esi na-aya stroke nọ native doctor sendere from Asaba gee ntị ka ngwa ụjọ ezuo ike n'ime ga spy ọ bụ bụ Ezeobi particular the the spiritual ị na-anụkwa ibe m na-ekwu jekwa chụọ ndị mmadụ adịtaghị go many of you spiritually ụlụ bụ ndị packaging na ka ebe a na-akpa ụmụ packaging miracle adịtaghị go mụ spiritually unu na-eme fake prophecy the question abah father no Asaba but I'm not Ezeobi retired spiritually at the time don't talk about spiritually because all those people don't want any help to them and want any help they add to the society. I've retired all of them in that those kids but I'm going and can't check a man and the bleaching I'm Ezeobi retired spiritually if I'm in a habit in Asaba my came and I'm Ezeobi in Asaba at the time don't get cages weekend and wasn't in me but didn't have packaging Banina, Banina, for the name of our Banos here. So, ike ọmụ bụ Ezeobi gwa gị jee so ike gị bụ Ndaboski
akọtọzi aka erizi na ọnụ si ndị dibịa megwere ndị dibịa ji mee ike ejisa na enugu bụ Odumeje ka a na-ese ndịrị mmadụ ka ị gwụọ onwe pawa ị nwere chọọchị ị na-eme na-enekazi eneke dise pakeji na iji taa ka iji echi ndị ụka ụna pakeji arịta igbo ndị spiritual arịta igbo ma abafa ka ọ mụrịta iri na Asaba ebe m jee kọnsọtọ spiritually ọmụbe ezobere tayịrị gị ka ije nọrọ ofu ebe arịta igbo m dọka na ụlọ na aba ndị niile a na-eme nwunye feki feki a arịta igbo m ụlọ ka ije zuo ike mgbe sọ bụrụ ikwugidere ibe mmadụ bara gị Asaba n'ọrụ ma ọ bụ na ịchọ ka ndị mmadụ ka na-abịa tupu otu ụbọchị abịa ma ọ bụ ya were ụlọ ga-emere ebe ndị alụ na-alarị akwụ na afụ gị ya mgbe na-ayọ biko nwa mmụọ emebi na nwa mmadụ emegbu na nwa mmụọ unu mmadụ ihe na-ese okwu jenu ya edozie anyị niile bụ Igbo afụrụ mgbe ebe ndị Hausa na-apụta akpọli onye nke ha ọ bụghị ndị Hausa na-agwọ atịkpa ndị Hausa na-esu ncha mana ha anaghị abịa na onye a ndị na-ekpekwa onye a na-ekpe nke ha nwunye ha gara ozubenu biko nunu ozugonu ka anyị mee ihe dị mkpa mmadụ ka anyị esi tụọrọ nwanne anyị nwoke akwụkwọ ndị na-nwetabeghị PVC ha ejije weta atụba akwụkwọ anụnwa ọpụta mgbọsị ahụ igbo akwụrụ na igbo akwụrụ kwụpụ na igwe ịghọtago onye ọbụla atụ ya akwụkwọ nke ya ụgbọ ọzọ mgbọsị ahụ ụfọdụ na-asị na ha enweta ha ụfọdụ na-asị na ha nweta ụfọdụ mgbọsị ahụ ụfọdụ adụ na ọgba agba bọọlụ ụfọdụ adụ na na-enene fim ndị ọzọ na-atụ ya akwụkwọ ọwa ọgụ na mgba ka anyị eli mgbọsị ahụ ọwa ọgụ na mgba ya eti onye anyị chọrọ ka ọ ligolo ebe ahụ nne na-ekwu a na-amasị unu na onye unu ya atụ ilu biko kwa mana mgbọsị ahụ ịmara onye dị gị mma mara onye obi gị nabata tụnyere ya ka udochia biko nụ ịnọnecha vidiyo dị gị mma ịsọskraịbụ kwa na ịnọnechakwa dị gị mma ishie elu m ya gbasapịnyawa ozi ka ndị ọzọ sorokwa gị fụ mana ihe m na-adọkwa ndị anụnwa aka na ntị onye ọbụla anọchikwa n'alụ nwanne ya ụzọ biko a na-akọkwa ọgwụ a si akọkwa na nke afọ ya eto dododo unu ekenekwa m unu